Amaram ihe mmekwu n'okwu a. Amaram ihe mmekwu n'okwu a because this okwu is very very onwe ka ọ dị because na ka m si na-anụ that parish ahụ late Senator Ifeanyi Ubah na-alụ has been 90% completed according to this video. That now what this our brother is saying that now since Anadero the burial mass of Patrick Ifeanyi Ubah na that unoka that they should find a way to give him his lasting legacy and the respect he deserves. Uchina gineme also kam gwakwu unu kebezo also na ka ewepụgodu that na nnochukwu na akwụ ụgwọ ka bidogodu n'ụwa because na ọlụ eziokwu ọlụ onye ozi omume nwere ụgwọ ọlụ ọbụla alụ nwere ụgwọ ka bidogodu n'ụwa ka ọ bụrụ na yes ka eme ihe ka esi eme ya n'ụwa. Ebe na ka esi eme ihe n'ụwa, somebody like Ifeanyi Ubah, if not for anything, his name should be attached in the banner of that church. Or that church should be renamed St. Patrick. Even Patrick, St. Patrick Catholic Church. At least na I can St. Patrick and St. John and some Benedict, but at least somebody pioneered a movement. Because somebody like Ifeanyi Ubah history cannot just be swept away under the rug. Even Ndonye Lakachefusia, Ndoke Libido should not forget. Because now that church is a living legacy of late Senator Ifeanyi Ubah. Mgbe ọ nwụrụ ka a na-asị oke ọ bụ na at least ka ebe gụbịado maasị ya na church ahụ no matter what. Ọ bụla na church ka na-pass through renovation but na enwe ka isi eme ihe at least isi kpofugodo some things ha fegodo na-edo maasị so for that day alone a na-eme eme si megodo sife ka idogodo maasị for that day alone it is enough. Ogunu na-emere akpụgo statue maasị si ekpụwa statue Ifeanyi Ubah no I will not support it. But at least let his name be engraved. Let his name be engraved, even if not one stone on the wall of that church by the stone side. Eba higher therefore only commission or yafane. Let Ifeanyi Ubah names be written there. Then abekwana the church banner or the church signboard, let his name be engraved there, especially on the stone that cannot be written off. Boldly written. Because Obulo no governor be me pay that place or anybody afia added there, afa bishop added there, let Ifeanyi Ubah name be written there as well. Because he deserves much more. Ifeanyi Ubah legacy should not be swept under the rug like I see if somebody like him never existed. Because Ifeanyi Ubah didn't do, a lot of people got school, a lot of people galo a lot of people know Obodo Igbo today. A lot of family life were transformed. A lot of things happened because now he touched money and he blessed life. So because Ndobana in charge of that church should play this video and to also make listen to the voice of our brother. God one. My name is James Louis Okoye, Ebuka. My Lord Bishop Okoye. Remember, I came to your office in Banapado Akumozu Ifeanyi Ubah, late Senator Ifeanyi Ubah, which was on Nnewi. Everybody na kepu na ekuno kono na parichie, bu St. Peter Clever, kaya kale oka. Bi na abu onye na eji hiase alolo. Mbeba na office gi. Una ofu like ba we gwa m no ya dị possible maka na ọlụ na-aga n'ihu na nna m ukwu anakwuru m ije aha mana obi adịghị m mma ife obi eji odu m mma ọ dịka ya si na iwere iwe hinne for me coming to talk about nyawu ife
And I'm Ifeanyi ofuma. I was close to Ifeanyi. And mmadụ na Ifeanyi no opportunity ka eji wee kee. Why I'm saying this, probably when you go no go to Sipasugi even before you been Nnewi. Mana etu ọbụna o si wee dị nna m ukwu. Ifeanyi aha aka hazuru ụka n'okwu anyị. Na Cathedral ichala ego. As far as I'm concerned, Cathedral tipara Ifeanyi maka ohifufu na alụ. Mana anụ nwere obi o ji wee mabulie. Emechara yo kpọkwa Biafra ndị nwere ike igwa okwu Perikalus kata sadisi ofodeme ka ha bịa ti n'ọnụ. Ọ bụrụ na ọsọsọ Ifeanyi nata from Abuja a drive n'okwu a na ahụ face on mmiri nsọ o jezi nya parish ya ọdọkwu nka emeli ala. Nna m ukwu ihe nchọrọ ịyọ gị bụ na asụpụ na ewe luo n'ọnwụ. Anyị mana ekwesịrị ịdị unu nzọ ụkwụ gị. I'm not doing this as a content, but I feel that this is the best way this could get to you even faster. And also get few of our people that are probably thinking like me. Maka ka ndị onye bụ okwu anyị afkume wakporo le St. Peter ojide ki amazim no ki enyugwe no ki automatic kwe ki oji na ndị ọzọ gasị akpụgasịrị. But ọ bụ na nchọ ka a little bit logical. Ekwu m na ife niile akpụla ebe ahụ ọ na akwụkwọ nsọ ka anyị gụta maka fa anyị na fa afụ ha anyị amụọ ka ha si mee. We are believing ife agwala with okwukwe. Mana Ifeanyi Ubah ọnwụ ezi agwa onye nkụzi n'ụmụanụ ka otoro Nnewi anyị nwee maka o si mee onwegode ometaghị. Mana onye ọbụla ma Ifeanyi na ndị lụrụ nso mana onwe orifo mere adọghọ mma na ife ọma o mere anyị chọrọ iji aka iwe eye abụghị n'ọchukwu ya ewe ife ọma o nwere ekwe ka nke adọghọ mma o mere. Ma onye na Chieko kwesịrị ịdọ olu were na-ayọnụ ebe afụ bụ ebe a kpụrụ enu a na-akwado ụbọchị ahụ ka emeziela ya announcement na Cathedral ahụ bụzi St. Patrick's Cathedral Nnewi ifo ya ozi maka na afụgo m ndị megasịrị ụdị ife ahụ na nke level ha anya parish level. Fere ka St. Cletus otolo nwere afọ na azọ before nwanne anyị nwoke bụ Ibeto ruo single-handedly na ugbu a chọrọ ịkwanyeziri nya bụ Ibeto bụrụ iri na-eme after his patron saint. Afọ oji wee mee mmiri chukwu oji aza Cletus ọrụzie St. Cletus. The same thing n'uru agụ nke Louis Omugbe n'ụlọ ọrụzie St. Louis, not St. Louis Kata or St. Omugbe or Louis, patron saint on eji afọ wee mee baptism ọrụzie asa afọ. So obviously na ka ichere na 14th na that news will fly. Owu no ya fly dosikwa na edosi ikwu ibe so that kanya will legacy hapụ enwu ncha ka ndodo ka ọdụ ahịa marakwana na onye gbacha mbọ n'ụka na ya eme nlofu for whatsoever reason. In fact, I went to Ozobolo nke Jerome Udoji nche nọ na-akpọrọ Jerome Udoji n'ime unu ka ọlụ luo nọ n'ime ka enili enyi. How do you for us to see? Nna m ukwu biko ayọkwa nge bụrụ obi ọcha ka anyị Ifeanyi Ubah ekene m.